Igbo, ekene m ụnụ. Abụ nwanne unu nwoke, Maazị Ijiji a na-esolu mma. Ndị Igbo, a sị m, onye jụdara asụsụ Igbo, jụrụ asụsụ ya, ọ ga-awụzi ọbịa na ana amụrụ ya? Onye Igbo sị na nna ya mere arụ, nna nna ya mee arụ. Ka njukene gị, ị sị na ndị ọcha adịghị eme njọ, ogbunigwe onye na-arụ ya? Ogbunigwe na-ebute ọgba aghara n'ụwa niile, onye na-arụ ya? Ọ nna nna gị rụrụ ya? Maka na onye rụrụ ogbunigwe ga-ere ya ere, a na-akwafugharị ọbara. Onye Igbo sị na ọ da agọzi mmụọ n'ụka ka ọ na-ejezi, e wee jụọ onye Igbo onye bụ Chukwu, ọ sị na Chukwu bụ mmụọ. Ka ezi ihe dị iche na ịtọgharị na ịyọrọ m. Igbo mụrụ m, Igbo bụ Igbo, a sị gị marakwa na nganga kwa ka mmọnwụ ụmụ ojii ji akụ ajụ na-achịkwa mmọnwụ na Ekwulọbịa n'ọkwa nganga na egwuregwu ka Izuọgụ ji eme mmọnwụ, maka na onye otoro Nnewi otoro gbagburu, ọ dọrọ mma imere ebere, maka na nwanne ya gburu ya. Igbo bụ Igbo, ekene m ụnụ, ma nọnyere na anyị, Nọnyere na anyị n'ụlọ ọrụ mgbasa ozi ndị Igbo Class World, ebe a na-esi ewetara unu omenala Igbo, akụkọ na mba ụwa niile n'asụsụ Igbo. Unu echefuna, abụ nwanne unu nwoke, Maazị Ijiji a na-esolo mma. Ngwa, ka emesịanụ. Mara na amara na nwaanyị ada ahapụ obi ya kpụọ ara n'ụkwụ, maka na nwaanyị ọbụla hapụrụ obi kpụọ ara n'ụkwụ, ụmụ nwoke ga-akụ ya ngwọrọ, maka na onye pụta ọṅụrụtụ. Igbo kwenu.